Ugbu a ka m dubatazie Primate George si Njoku maka ihe omume a ahaziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị ka nọkwa bụ Christ, Grace and Judgement, Part 6. Ya bụ Christ, Amara na Ikpe. Agba nke 6. Ọ bụ ihe na-ekpebi, bekee kpọrọ ya bond, na-ekpebi ebe mmadụ ga-anọ na mgbe ikpeazụ. The bond that determines one's end. Maturity and divinity series. Ezi onye nwe m na Chineke m, onye okike, mee ka okwu a, mee ka ihe mmemme a metụ ndị na-aṅa m ntị n'obi, ka ha nwee ike kwenye n'okwu gị dị nsọ, site na Jesus Christ onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, nwanna m, Christ, Grace and Judgment. Ya bụ Christ, Grace and Judgment, the bond that determines one's end. Ya bụ Christ, Amara na Ikpe, bụ ihe na-ekwubi ebe mmadụ ga-anọ na mgbe ikpeazụ. Mana taa na ihe mmemme anyị ga-eji bido n'ikpe. On today's topic, we are going to start with judgment. Christ truly warned us on the dangers of judgment, more so judging wrongly. Read Matthew 7:1-4, James 4:10-12, Romans 14:10-13. Ya, Christ n'eziokwu dọrọ anyị aka na ntị gbasatara ikpe ikpe. Ọghọm dị n'ikpe ikpe, tụmadụ mgbe ikpere nke na-abụghị ya. O nwere ezigbote ọghọm, ihe a na-akpọ na bekee serious implication. Ya bụ ọghọm na-adị na mmadụ ikpe ikpe, tụmadụ mgbe onye ha kpere nke na-abụghị ya. Na ikpe gbagara agbago na-ebido ma onye ahụ chọọ n'ikpe ikpe. Onye na-ekpe gị ikpe, onye mechiri ọnụ ya jụ ikpe ikpe, ọ ga-ekpe ikpe gbagara agbago. Ọ mgbe ikpe kpere n'ikpe nụ, ị nwere ike mgbe ikpe gbagara agbago abata. Ihe dị n'akwụkwọ Matthew isi nke 7, amaokwu nke 1 ruo na 4. Akwụkwọ James isi 4, amaokwu nke 10 ruo na 12. Ị ga-ahụkwa ya ebe ahụ. Ọ sị, onye kwukwu n'ihe ọjọọ gbasara ibe ya, sịkwa mmadụ ekpela ikpe na onye ka ị bụkwanụ. Naanị otu onye dam bụ onye nyere anyị iwu, bụrụkwa na onye ikpe. Ị na-anụ Igbo a? Akwụkwọ Aịzaya isi 33, 33, amaokwu nke 22, 22. Aịzaya 33:22. Ọ sị, our Lord is our judge. Our Lord is our king. The Lord is our king. The Lord is our judge. Gaa n'ebe a ka ịhụ ya. And the Lord is our lawgiver. Ị bịa n'akwụkwọ James isi nke 4, amaokwu nke 10 ruo na 12. Ọ sị, naanị otu onye dam bụ onye nyere anyị iwu. Ị hụrụ Igbo a? O wee sị na anyị ekwurịtara okwu ọjọọ gbasara ibe anyị. Do not speak evil of one another. Ọ sị, naanị otu onye bụ onye nyere anyị iwu. Abụọkwa Moses. Ọ sị anyị, onye ka ị bụ n'ihi na ekpe nwanna gị ikpe. Romans 14:10-13. Otu okwu a, anyị ga-eguzo n'ilu onye nwe anyị zaa imere ka ime gị ya. N'otu aka na Corinthians chapter 2 Corinthians 5:10, akwụkwọ ndị Kọrịntị nke 2 isi nke 5 amaokwu nke 10. Ọ sị, anyị niile ga-eguzo n'iru ya n'oche ikpe Kraịst, zaa ajụjụ, did you or did you not? Kwehụ n'ugbu a na onye gara n'oche ahụ nọrọ, onye buru oche ikpe Kraịst, emefiago. Onye buru oche ikpe Kraịst emehiala. Ọ dabago na ajọ omume. Ifụkwukwa ya. Ịhụrụ ya? Ṅaa ntị. Ị na-achọ mmehie na-achọ mmehie. Elekwa nke a bụ mmehie tara akpụ. Ị ga-buru oche ikpe Kraịst. Nke a na-egosi na ọtụtụ ndị otu Kraịst taa na ọtụtụ ndị preachers agabagori ọkụ mmụọ. Ichi ha echebeghị isi n'ọkụ ala mmụọ otu aka ọ dị. Ṅaa ntị na ọtụtụ ndị na-eme preaching kọndem juru n'ọnụ. Ha amaghị na ha abagori ọkụ ala mmụọ. Ha amaghị. N'ihi na bekee sị, because they pursue frivolities. Ihe na-abaghị uru ka a naghị ekwusa. Hapụ ihe bara uru. Hapụ ihe mmadụ ga-eme kete ọkụ ala mmụọ. Hapụ ajọ omume a ga-ekwu okwu megide. Listener, bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị. Bekee sị, let me drive home my point with few illustrations before I proceed. And let us expose the spirit behind this evil.
achọrọ m ka m duba gị n'ihe ga-eme ka ịghọta okwu m na-ekwu, ka e wee kpughee ajọ mmụọ dị na ya bụ ajọ agwa ikpe ikpe. Lee anya n'akwụkwọ ndị Philippians 1:15-16, akwụkwọ ndị Philippians isi nke mbụ amaokwu nke 15-16, akwụkwọ ndị Efesọs isi 4 amaokwu nke 31-32, akwụkwọ ọlụ ndị ozi Acts 15:1-29. Ị ga-ahụ na ihe bekee kpọrọ ignorance ya bụ aghọta, envy ya bụ anya ukwu, bitter jealousy ya bụ ajọ ekworo, na pride ya bụ nganga, ọ bụ ha na-eweta ajọ omume ikpe ikpe. Bekee sị the more you judge, the slimmer your chances for making heaven. Ya dịka ị na-aga n'ihu mgbe niile ikpe ikpe, ọ bụkwa n'ebe ezigbo ikpe, ọ bụ ihe na-enweghị isi n'ọdụ. Otu a ka ohere ikete ndụ ebi ebi gị ị na-eme ka ọ na-atalata eziokwu ndụ. Ngwa ṅaa ntị. Ahụrụ m nwoke, ọ bụghị otu, ọ bụghị abụọ, abụghị atọ, ahụ na-adịghị. Ọ sị m na ha adịghị ya nnọọ ya wee kpọọ nnọọ ofu one sister nke Chineke ya bịa kpechara ya ekpere ya nwere onwe ya, aha adịghị ike. Sị ya ya sị wee jụọ ya sị ya sister ọ bụ nwoke ka nwaanyị? Ọ sị m na nwaanyị. Sị ọ dị mma. Mgbe ọzọkwa hụkwa onye ọzọkwa, ọ sị m na ihe nwere nnọọ ezigbo problem, nọọ one sister kpere ya na-ekpere ya si na problem ahụ nnọọ pụta. Sị ya ọ sị m wee sị ọ dị mma. Wee sị ya mana eche m na nwaanyị a na-ekpe ekpere, nwaanyị a na-ekwu okwu Chukwu. Ṅaa ntị, ọ na-adị mma ka anyị na-ege ntị na-aghọta nke bụ nke. Ịhụ na Pọl kwuru sị ụmụ nwaanyị abịa na chọọchị, ụmụ nwaanyị mechie n'ọnụ unu, onwe ihe dị unu mba unu agachụta di unu. Pọl na-ekwu okwu a ka e wee ghara inwe ọgba aghara na nzukọ Kraịst. Onwe onye na-amaghị ụmụ nwaanyị bụ na nwaanyị na di ya ga-aga ụka. O nwere ka ọ dị nwoke di gị nọ ebe ahụ gị kulie ikwu okwu ma ọ ime ihe ọbụla. O nwere ka ọ dị. Bekee sị Paul was trying to maintain sanity na nzukọ Kraịst ka e wee ghara inwe ihe bekee kpọrọ confusion, ka e wee merụ ihe n'usoro otu o kwesịrị. Aghọtaghịzị m otu o si wụ na nwaanyị agaghị ekpe ekpere, nwaanyị agaghị ekwu okwu Chineke. Ọ dị ma ụmụ nwaanyị ndị na-arụ na redio, ụnọ ga-ekwu okwu Chukwu olo maka sị na nwaanyị ekwukwuru okwu Chukwu ma otu. Ọ bụghị ihe aka. Ṅaa ntị, achọrọ m ka m gụọra gị ihe dị n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 11, ka a bido na amaokwu nke 4. Ọ sị every man praying or prophesying having his head covered dishonors his head, but every woman who prays or prophesies with her head uncovered dishonors her head, for that is one and the same as if her head were shaved. For if a woman is not covered, let her also be shorn. But if it is shameful for her, for a woman to be shorn or shaved, let her be covered. Ṅaa ntị. Ọ bụrụ na nwaanyị agaghị ekwu okwu Chukwu, nwaanyị agaghị ekpe ekpere. Ṅaa ntị na enyi ṅaa kene ntị. Ọ bụrụ na nwaanyị agaghị ekwu okwu Chukwu, ọ gaghị ekpe ekpere. Ṅaa ntị. Pọl agaghị asị ọ bụrụ na nwaanyị na-ekpe ekpere ma ọ bụ na ọ na-ebu amụma, ya kpuchi isi ya, ya hapụkwa isi ya. Ọkwa na nwoke na-ebu amụma ma ọ na-ekpe ekpere, ya hapụ isi ya n'ihi isi nwoke wụ isi Kraịst. Mana ọ bụrụ na nwaanyị na-ebu amụma, ya kpuchi isi ya. Ọ gịnị bụ ibu amụma? Ibu amụma bụ sọsọ mgbe ị na-atụ n'ala, ịmalite elu gị tụọ n'ala, ọ bụ ya bụ ibu amụma. Ibu amụma pụtara ịkụzi ihe, izi ihe ozizi. Ọ bụ ya bụ ibu amụma. Ibu amụma abụọ naanị sọsọ mgbe onye ahụ na-eti ja Jehova, ọ bụghị ya bụ ibu amụma. Ibu amụma abụọ naanị mgbe itiri ja Jehova. Na onye nkwụ na-ekwuzi ihe bụ amụma ka ọ na-ebu. Onye na-ezi ihe bụ amụma ka ọ na-ebu. Onye na-ekpe ekpere bụ amụma ka ọ na-ebu. Ka m gwara gị gbasị mmadụ ole na ole m hụrụ ụmụ nwoke a sị na nwaanyị agaghị ekpere nwoke ekpere, nwaanyị enweghị ike ikpere nwoke ekpere. Oh God of Israel. Akwa nwere ebe akwụkwọ nsọ kwuru sị n'ihe gbasatara ọsọ ndụ anya, onweghị ihe dị ka nwoke, onweghị ihe dị ka nwaanyị. Ọkwa ihe a mere ọtụtụ ụmụ nwaanyị taa ji eyi ọfọ bụ ogologo na akwụkwọ nsọ nsọ, onweghị dị ka nwoke, onweghị dị ka nwaanyị. Ṅaa ntị. Mmụọ nke Kraịst Jizọs nke na-arụ ọrụ n'ime mmadụ, ọ na n'ime nwoke arụ ọrụ, na n'ime nwaanyị arụkwa ọrụ. Otu a ka ọ dị. Onwe mgbe Pọl ji wee kwuo okwu megide nwaanyị ikwu okwu Chukwu ma ọ bụ ibu amụma.
n'ihe Pọl na-akọwa ma ọ bụ na ị ga-enwe anya zuru oke bụ na nwaanyị na di ya yiri gị ụka. Nwaanyị ikulikwesị na-ekwu ka ma okwu nke ọzọ na-anata dị gị permission, na-anataghị onye gị nọkọta kwube kaba. Ọ ga-abụ na ọtọriti nke onye nwoke ga-enye gị ọtọriti sị gị ngwa gị kwuo ka e wee nwee ihe a na-akpọ oh my goodness. Ya bụ o wee dị mkpa na anyị ghọtara ihe akwụkwọ nsọ kwuru site na mgbe ochie ruo ugbu a. Chineke na-akpọ onye ama nwoke na-akpọ onye ama nwaanyị. Enweghị ihe kpetere ya. Na agba ochie ị ga-ahụ Debora bụ onye ama nwaanyị. Gị gaa n'akwụkwọ Luk isi nke agbatu ị ga-ahụ Hana n'ụlọukwu Chineke. Ọkwa n'ụlọukwu Chineke na-ebu amụma na-ekwusa okwu Chineke. Ebe ahụ ka ọ na-ekwusa okwu gbasara ọmụmụ onye nzọpụta. Ọ n'ụlọ nsọ n'ụlọukwu Chineke. Na-agba ọhụụ ọ bụrụ na agba ochie. Fubi na akwụkwọ Romans isi 16, Romans 16, ị ga-ahụ ebe a na I commend to you, Fubi, our sister, who is a servant, Sanctia, that you may receive her in the Lord in a manner worthy of the saints, and assist her in whatever business she has need of you. Ị hụrụ ya? Ọ bụ nwaanyị ka ọ bụ. Ebe ọ bụla enyemaka nwoke dị mkpa, ụmụ nwoke nyere ya aka. Eji tụnekene ha. Otu ọ ga-esi bụrụ na nwaanyị a ga-ekwu okwu. Lelee otu ọ dị. Ọ bụghị eziokwu, ṅaa ntị. Site na mgbe ebi gara aga ruo ugbu a, Chineke na-akpọ ndị amụma nwoke akpọ ndị amụma nwaanyị. O nwezi ihe ọzọ iji mụta gị were kene okwu a Pọl kwuru n'akwụkwọ 1 Corinthians chapter 11. Ọ sị nwoke na-ga ikpe ekpere ma ọ bụ gara ibu amụma. Ya kpuchikwere isi ya, ya kpuchi n'isi ya. That man should not cover his head. Nwaanyị gakwana gị ibu amụma ma ọ bụ ikpe ekpere ya kpuchite isi ya. Enyi okwu akọwara gị ihe Pọl na-akọwa ebe ahụ asịrị gị I do not permit any woman to teach. You know ya? Woman to teach. Abụghị nwaanyị nwere the commissioned. Ọ bụghị nwaanyị nwere ọkpụkpọ oku. Ọ bụghị onye amụma nwaanyị. Ọ bụghị evangelist nwaanyị. Ị na-anụ Igbo a? Ya na-agba ọhụụ ị ga-ahụkwa ụmụ evangelist, ndị evangelist. Abụghị ndị amụma nwaanyị. Ya mere ekwughị ọtụtụ okwu banyere ha. Ewezụga Fubi anyị hụrụ edere ebe a. Ị gaghị ama na nwaanyị na-ekwu okwu Chukwu. Kama na ihe ị ga-akọwawo o nwere ọnọdụ nwaanyị kwesịrị dị na-anọ n'ụlọukwu Chineke. O zighị ezi, adabaghị adaba. Na nwoke bụ isi Kraịst bụ isi Chineke. Ịhụ na ọlta bụ maka gosiri ebe Kraịst, ebe ọnọdụ Chineke nọ. Kraịst bụ isi Chineke. Nwoke abụrụ isi Kraịst. Ịhụ na nwaanyị ọ dabacha ha adabazie ezie n'anya ma n'anya Chineke ma n'anya mmadụ. Nwaanyị ga na ọlta ma wuru. Nwaanyị nwere ohere ga-ekwu okwu Chukwu, mana o nwere ebe o nwegasịrị ebe nwaanyị na-agaghị ama aka iru maka na nwaanyị enweghị ike. Na agba ochie enwere ndị ama nwaanyị nwere ndị ama nwoke, mana nwaanyị enweghị ike ịga baa n'ebe nsọ ka ịchụ àjà ịchụrụ Chineke àjà. Olo aka ga-agbagbu nwaanyị ahụ. Kwenye na Igbo a ọwụ nwoke ga-abanye. Otu a ka ọ dị na ọlta dịka ebe nchụàjà dịka na-enwe n'ụlọ ụka taa. Nwaanyị agaghị aga na ọlta ga mawuru. Ọ nwoke ga-aga ebe ahụ mawuru. Mana isisi na nwaanyị agaghị ekwu okwu ụlọ. Lee anya, ibu amụ abụghị naanị nkwukwe ya ọzọ na ibu amụ abụghị naanị mgbe e mere jaa Jehova ọ bụghị ya. Okwu a nkwukwu gbaba amụma ka m na-ebu. N'ime okwu Chukwu ka a na-ebu amụma. N'ime okwu Chineke ka a na-ebu amụma. Ị na Igbo a? N'ime izu ozi ọma ka a na-ebu amụma. Ọ sị ya ọ bụrụ na ikpebe ekpere. Ọ gwara ya sịsị nwaanyị ekpekwala ekpere. Nọ. Ụfọdụ sị nwoke ekwekwala ka nwaanyị kpere ya ekpere. Kama na ihe akwụkwọ nsọ kwuru sị nwaanyị gị gaa ikpe ekpere fụchilata isi gị. Were ihe kọva isi gị. Ọhịa akwụkwọ nsọ kwuru. Mana taa o kwere n'ihe mme ọtụtụ tụgharịa na ya ndị na-atụgharị akwụkwọ nsọ otu dị ha ma ụfọdụ sọ bụ ntutu nwaanyị ahụ bụ ihe o ji akọva isi ya. Jizọs ebee ka ị nọ? Dadi kedu ebe ị nọ? Ṅaa ntị. O wee doo ezigbo anya na ihe Pọl na-akọwa bụ na agaghị enwe onye ozi nwaanyị, onye amụma nwaanyị, onye evangelist nwaanyị. Ọ bụghị Pọl asị ha agaghị enwe ya. Ọ bụ na agaghị enwe onye ozi nwaanyị, agaghị enwe onye amụma nwaanyị. Olegwenye o jisi nwaanyị kpuchi isi gị ma ọ bụ na ị gara ibu amụma. Ị na-ebu amụma for what? Ikpuchi n'ọnọgụnụ. Mba, ọ wụ ịchọrọ ibu amụma ahụ, ịchọrọ ibu ya, ịchọ ha akwa ibu amụma ahụ gị tie holy ja
gị chọrọzie di gị gaba gị rechapụ ọsọ gaba. Ọ bụrụ na di gị abịaghị chọọchị gị rechapụ ọsọ tụrụ di gaba na gawa n'ụlọ sị ya di m achọrọ m ibu amụma, di m achọrọ m ibu amụma. Ọ sị gaa bụ amụma gị laghachi n'ụlọ ga-abịa bụ amụma kwa eziokwu. Chineke nna m ihere eme na-ekwensu ṅaa ntị. Ọ sị nwaanyị gị chọrọ ibu amụma kpuchite isi gị. Amụma bụ mgbe ị na-ezi ihe, mgbe ị na-ekwuzi ihe, mgbe ị na-ezi ozi na mgbe ị na-ekpe ekpere. Ọ bụ ihe eji asị gị na o nwere ebe ụmụ nwaanyị na-agadebe. Mgbe Jizọs kpọrọ ndị ozi 12 nwaanyị esoghị ya, mana ṅaa ntị, ụmụ nwaanyị nwere ndị mere kpara mba n'ebe ozi Kraịst dị. Ka anyị ghara ịgaba n'ihu gbugbo oge na aka ṅaa ntị. Ọkwa ịhụ na o nwere ndị na-ekpebe ekpere ha ekpe ya mmadụ anụ ha ekpe ya openly. O nwere ihe na-akpata ya ekpe ya openly. Nwekwere nke ga-eme ekpe ya secretly. Ọ bụghị ekpere niile ka a na-ekpe na nzuzo. Olo o nwere nke ga-eme Kraịst n'ihu ọra mmadụ, ya na n'ihu ọra mmadụ kpee ekpere chụpụ ajọ mmụọ, a na-ataka ya ataka. Nwekwere nke na-eme ataka ya ataka. Ọ bụghị ya ga-eme onye mpụta ya sị ndị na-ekpe ekpere openly, ya sị ndị ekpere ekpere openly akụ alaka na tikpa agbaja. Mana asịkwa gị were ememe mkpọtụ. Ọ bụghị ha kwuru si were emegide ndị ọzọ. Ọ bụghị m na-akọwa ebe aga m akọwasị. Ọ bụghị ekpere niile ka a na-ekpe taka. Enwere ka a ga-ekpe openly, nwekwere nke a ga-ekpe na nzuzo. Nke ahụ bụ otu. Ọzọkwa ṅakwa ntị, o nwere nke bụ guzoro Jizọs, ya kwụrụ ọtọ kpee. Nwere nke a ga-eme esekpuru ala kpee. Ọ bụrụ na chọọchị nke ị na-ekpe ekwenyeghị na a na-esekpu ala, hapụnụ ka ndị na-esekpu ala sekpuru. Ọkwa na chọọchị nke gị nọ n'ime ya ekwenyeghị na ịkwụ ọtọ, hapụnụ ka ndị kwụ ọtọ na-akwụrụ ọtọ kpee. Hapa ṅaa ntị, a na-eguzoro Kraịst ọtọ. Ikpere niile na-egbu n'aha Kraịst. Ha abụọ na-agacha na mgbe ọ dị mkpa na ọ ga-aga. Ihe ndị abụghị ihe a na-adọrọ. Ṅaa ntị. Nwaanyị kpere gị gị nwa nwoke, nwaanyị kpere gị ekpere mana okwu agwụlasị. Ụmụ nwoke ndị nwere nsogbu nwaanyị ekpere ha ekpere ha agbake aja. Jizọs anụ n'olu ha gwụọ nwoke ahụ aja. Ihe a na-achọ ịkọwara gị ka e wee nwee decorum. Ma masọla m okpogbo bekee ka e wee nwee decorum n'ihe gbasara ekpere Chineke anya. Ọ dị mụrụ ọ dị anụkọta nwaanyị efelili gị na di gị mere ọka gị efelili gume kama na nga di gị nọ ya, ọ sị gị ga-ajụta di gị. Ọ bụghị nwaanyị nwere ọkpụkpụ oku. Ọ bụghị nwaanyị dị commissioned like Fubi. Ị nọ na ya ugbu a enyi nga akịnentị fasting and praying. Ọ na-anya fasting and praying. O nwere ndị preachers he preach ma sị gị onwe ihe dị ka fasting and praying, onwe ihe dị ka ime fasting. Anọ na ndị ụkọchukwu onwe ihe dị ka ime fasting. Maka na Jizọs Kraịst eburule fasting niile na abụrụla kpamkpam. Jizọs Kraịst. Akwụkwọ ọlụ ndị ozi Acts of Apostles gụọ ha nụnụ. Lena mebiri ha fasting eburu ha ọnụ. Mgbe ahụ Jizọs alagoro n'eluigwe. Ndị mebiri ha ọnụ. Eburu ha ọnụ. Ịnụ ka Pọl na-asị gị gịnị? Ele ebe ya na-esi ta ahụhụ. Ọ na fasting n'ihe otiti na nkụrụ a na-akụ ya. Ịnụ mgbe Pọl na-agosisi aha ahụhụ ndị ọhụrụ. Sị gị fasting ya anaghị ya ọnụ. Na agba nke na-esote aga m ewetara gị dochara gị ha n'usoro. Ọ ihe o ji dị mkpa ka anyị show restraint and may embrace sincere humility n'ebe anyị ga na-condemn mmehie ajọ omume. Ọ bụghị ihe ndị a na-enweghị isi n'ọdụ. Condemn ajọ omume nke na-agbara wụ ahapụ ajọ omume ahụ. Hapụ gị ajọ omume juru ụwa taa. Lekwa ihe mege n'ụwa leenu ife na-eme. Sodom and Gomora leenu na ife na-eme. Na oge mbụ na nwoke lọta n'ụlọ ya yiri nika yiri singlet n'ụlọ agagharị n'ụlọ. Ọ chọrọ ịpụ ya etiri trauza ya bịa gaa ebe ọ na-aga bịa tipụtara ya bịa tipụ nika bịa yiri trauza mufuo njem. Mana taa ihe ahụ nwoke na-eyi anọ n'ụlọ ka ụmụ nwaanyị na-eyizi anọ n'ụmụ ahịa. Ara pụọ mmadụ ọba ahịa ara ha nweziri ọgwụgwọ. Mana taa ọ ihe ka ụmụ nwaanyị na-etiri nọ n'ime ahịa kparị n'ahịa. Ụkọchukwu sị gịnị ọ nwere ihe o mere ọkwadị n'elu ahụ ka n'elu mkpụrụ obi ka a na-ele anya n'elu ahụ. Mba nọ n'ime mkpụrụ obi ka a na-ele ọbụghị n'elu ahụ. Gịnị emezi enu anaghị eruo n'ụlọ ụka ajụ yipụsi efe gịnị ezi onye kwu okwuchukwu gị tinye n'ọlụ praktikal. Ebe ọ bụla ọgwụ ha anụ ahụ ka ọ na-ele mkpụrụ obi. Pastọ, Mr. Preacher, Madam Preacher gbara n'ụtọ nọ yipụ efe gburu ụtọ. Ekweghị omume. Kwusaa okwu chegharịa anyị ka mamịrị nyere ọkụkọ.
kwusa okwu si na ajọ ome gbapụ anyị ka mamịrị nyere ọ ga-abụrụ ihe na-enweghị isi ikpe na-enweghị isi n'ọdụ. Ọ dị mma, ọ ga-adị mkpa na na-aghọta na Kraịst bụ onye nwe ikpe ụmụ ihe ndị ụfọdụ gasị ya, naanị ya bụ onye nwere ohere ikpe onweghị onye ọzọ. 1 John 2, 8-11, 1 John 3, 10-15, Mark 9, 38-40. O kwuru gị n'ọsị. Now John answered him saying, Teacher, we saw someone who does not follow us casting out demons in your name, and we forbade him because he does not follow us. Brethren, Jesus said, do not forbid him, for no one who works a miracle in my name can soon afterward speak evil of me. For he who is not against us is on our side. Here Christ sent a strong signal to ignorant Christians not to use or hide under Christ to fight unnecessary religious wars against one another, irrespective of religious inclination. Lekene anya, ọsị, Master, anyị hụrụ ndị ji aha gị na-achụ ajọ mmụọ na-ekwusa aha gị. Anyị asọ ha mechie ọnụ. Jizọs sị ha, mechie ọnụ unu. O ji aha m na-arụ ọrụ, unu ji aha m na-egbasa ozi ọma na-ekwusa akwụkwọ ndị ebibi. Unu aga emechie si na osoghị anyị. Unu ma ha onye ahụ nke na-ekwusa m na-ekwu maka m. Anyị na-esokwa n'agbanyeghị na osoghị anyị ebe a. Ụmụazị ya mechie ọnụ otu aka ọ dị. Ọ bụ ihe a mere eji eme alaeze Chineke ihe ike taa. Eme alaeze Chineke ihe ike. N'ihi na anyị jiri ịmụta site na ịdọ aka na ntị nke Onyenwe anyị ka ọ dụrụ anyị n'akwụkwọ Mark isi 9 amaokwu nke 38 ruo na 40, Mark 9:38-40, na akwụkwọ Luk isi 11 amaokwu nke 7 ruo na 18. Ọ sị, kingdom that divided against itself is brought to desolation. Hụrụ ya, ya mgbe alaeze kuli megide ibe ya, alaeze ahụ iruo na ihe mere ozi ọma Kraịst ji onweghị ọgbọ na-eru n'obodo anyị a. Do not fight those calling on Christ, rather fight sin and unrighteousness. That's our enemy. So the earlier we stop chasing shadows and frivolities, the better for our souls and the kingdom of Christ. 1 John 3, 10-15. Ka anyị chụma njọ chụma mmehie, chụma ya okwu eru ala, ọ ya bụ onye iro anyị. Ọ bụghị ihe ndị a niile a na-akọsị na na-akọ akụkọ. Ezi enyi m, unfair criticism and judgment affects grace negatively. Ịkọ ma nkwụtọ ma ikwuke na-awụ ya ebe ị na-adọ chọọchị gị na-eme ka amara ghara ịdị ire. Ị na-akọwa na-agwa gị ihe na-eme ka amara ịdị ire, ịmakwa na isi asị na-egbochi na-eme ka amara ghara ịdị ire. Ihe mere ọtụtụ ndị ụkọchukwu gbaji ghọta okwu a. Ọ na-egbochi grace ịrụ ọrụ. Mgbe grace m na-arụghị ha ọrụ, elebije. James 4, 11-12, Titus 2, 11-15, akwụkwọ Titus. Ihu ihe grace ji bịa. Grace emere ya amara ka anyị wee si na mmehie gbapụ. Anyị emere ha anyị amara ka anyị wee nwụọ n'ime mmehie beberebe, ka anyị wee nwụọ n'ime ajọ ome. Ọ bụghị ife a ka eji wee nye anyị grace. Gụọ ọnụ ya nụ Titus 2, 11-15, Titus 3, 1-9. Gụọ ọnụ Christ Jesus bịa ọsịsọ. Ee, ọ dị egwu. Ịnabata Kraịst dịka onye nwe na nzọpụta gị agaghị abụ naanị n'ọnụ. It's not by word ma ọ na tongue, but indeed. Ịnabata Kraịst dịka onye na nzọpụta abụghị naanị n'ọnụ, ọ ga-abụ ma n'omume. Practical. Do not be deceived. Ekwela ka eduhie gị. Ọ bụrụ na ị kwere na Kraịst, ị ga-agbaso ezi omume nke Chineke. Sikwa na mmehie gbapụ. You are not under the law. N'ihi ka gị bibe n'ime mmehie, o site na Kraịst Jizọs, ọ bụ okwu si na Satan pụta. N'ihi na a gwara anyị na mgbe n'ọdịnihu ha ga-enwe ndị amụma na ndị ozizi ụgha, ndị ga-eyiri awọ na ha bụ ụmụ Chineke, mana ọ bụghị eziokwu. 2 Corinthians 11:13. Na-aza apostles, na-aza evangelist, na-aza gịnị na gịnị. Ọ sịghị mba, ma ọ bụghị otu ahụ ka ọ dị, n'ihi na ha ga-ezisa mmehie ya bụ ụba, mmebi iwu abụ ụba. Matthew 24:11. Mgbatue lee n'ebe ahụ. Brethren, bekee kwuru nwanna m, Kraịst pụtara okwu ọnụ Chineke. Onye na-adịghị eme okwu ọnụ Chineke enweghị Kraịst. Ọsọgwa gị bụ ụwa niile na-anabata Kraịst dịka onye nwere nzọpụta asị. Matthew 4:4, Luke 4:4, Deuteronomy 8:3. Ọ sị gị, ọ bụghị naanị achịcha, ọ bụghị miracles signs and wonders, ọ bụghị elu na ala ga-eme ka iketa ndụ ebi ebi, ọ bụghị ya ga-eme ihe n'anya na ahụ church activities. Ọ dịkwa mma, mana abụọ na ya ga-eme ọ bụ ime okwu ọnụ Chineke. Gị na-ejupụta na church activities ma eme gị okwu ọnụ Chineke, ọ dịghị ebe iche. Ekwusa okwu ndụ ebi ebi asị gị mba. Mgbe ahụ anaghị ekwusa okwu ndụ ebi ebi, preach salvation. Gịnị ka eji nwee chọọchị? Ihe eji nwee chọọchị bụ ka e wee nwee ebe a ga-ekwusa ndụ ebi ebi, kwusa chegharịa anụ tupu Kraịst abịa. Ị na-anụ ya? Ya mere
nkwusa okwu nke ndụ ebi ebi makes the difference. Ikwu okwu nke ndụ ebi ebi na-eme ka ọlụ ebube Chineke guzozie eziokwu ndụ. Preaching of salvation makes the difference. No more, no less. Na ntị. Ịhụ na nwata nwaanyị ọ sị na mama ya nwere nsogbu afọ a nwere ka ga-eme ya aṅụ ọnụọgwụ otu agbụ echi enye elu mala otu afọ edegoro ebe ahụ ya bụ nsogbu afọ treatment ụzọ adịghị afọ na-achọ igbu mama ya. Nwata nwaanyị a wee bịa program one gracious night abụkwanụ nke anyị ji mee our Lord Supper, oriri anyasị. Iji anụ ya na redio kwa eziokwu makwa na nwata nwaanyị a enweta communion bread, rie communion bread ka ahụ Kraịst na ụmụazị ya riri nwatakịrị a wee were ya ọnwụkwa onye mana o wetara mama ya o wee laruo were communion bread si mama ya lekwe communion bread. Afọ nke kedu ihe a ga-eme ihe nke a biko nụ mama ya erie communion bread enyi gịnị onye si na Kraịst sa so ọ bụghị na nwuchegharịa nụ ka ọ bere. Mama ya erie communion bread enyi asị afọ anọ ebe a warịa nwaanyị aga nyụsịa ihe mere ka onye ọbụla kwenye na ihe a bụ nsi na aja. Otu aka nwaanyị si nwere onwe ya. Oh hallelujah. Na ntị ịhụ na nke a nwaanyị ọkụ na-asa ọsọ ọkụ ahụ asala ya ọtụtụ nwa ogologo oge swollen legs ọsọ ala ya ka ama aka na-eme amụkwere n'ihe niile ya nwere ike ime. Ọkụ na-azakwa aṅụ ọgwụ ọkụ na-azakwa dọkịta sị gedịkwa ihe a ga-agbụsị ihe nka enyi na ntị nwaanyị bịa program kechi okwu nke Chineke gochi okwu ndụ ebi ebi enyi onye nke Chineke enwe nwere ka o si eme ihe kesasịa mmanya ndị mmadụ gotere nye Chineke ya were kesasịara ụwa niile ojizi otola makwa na nwaanyị a ekete mmanya nke ya kama nwaanyị ga-aṅụ mmanya makwa nwaanyị alarụ were mmanya na saa ụkwụ ya sachaa ụkwụ ya niile sị Chineke ọgwụkwọ ọnụ ka m na-asa ama m na okwu nke ndụ ebi ebi n'okwu a were sachaa ụkwụ ya enyi ọkwa nọ ebe ahụ ọkwa nọ ebe ahụ gbafee bekee sị dịzi oke nwaanyị sị kwuo ọnụ Chineke nke ọkwa na olive oil olu kama na ọ bụ ihe nọ n'ebe ha na-ekwusa okwu Chineke ha tinye ọbụla ji ihe ọbụla na ukwu ahụ bara na ya ọ the word of God. Ị hụrụ ya nke akwụkwanụ nwaanyị ndị ntọ tọrọ kidnappers tọrọ ya tinye ya na moto agbaje ya edoo nwaanyị anya na nsogbu ụnọ enyi ụbọchị a na-eme program na Sunday ya a na-eme ka e wee chịkọta program ka a na-eme ya Friday, Saturday, Sunday achịkọta ya gracious night enyi ya edoo nwaanyị anya na ukwu agwụna nnọwụ ndị ntọ enyi ọsị gịnị ya atamuo n'ime ọnụ ya Chineke WDS zọpụtanụ m nọ enyi ozugbo ahụ ndị ahụ bụ ya na moto nọ WDS ha gba breki ha si ya enyi Jehova bụ Chineke nke usu na nke ndị agha Christ Jesus onye a na-ekwusa Yeshua the Messiah Christ Jesus onye gara n'elu obe ụsọ ọnwụ ya bụ onye a na-ekwusa okwu nchegharị na chegharị nọ na WDS enyi ha kwụsị ozugbo bịa leme ya lekata ya mepedo kwa ya aka kwapụ ya na moto si anya ruo ya tọrọ Chineke ya ahụ mma ya ruo ya tọrọ Chineke WDS ya ahụ mma n'ihi na ọ ghọọlarị onye nwụrụ anwụ taa enyi ịnụtara akụ mbụ o mere life ewee kọọ ya n'ebe ụwa niile nọ mkpu na ahịa nke abụkwa otu ọkwụtọ na-adị a ga-akọcha ihe na otu mgbe olo enyi na ntị ịkpọ mmadụ si ya bịa nye testimony n'onwe ya amakwa nke ọma na o nwere ndị a ga-akwụ ụgwọ sị ya bịa nye testimony mana ị nwere dị onye ị ga-ahụ ya na-ekwu okwu gị mara na mbanụnụ ka anyị ga-amakwu nke ọma na mmadụ na-agafe dọmbisele na ntị obuta ka ọ dị Paul sị nyasị asị 2 Corinthians chapter 1 verse 23 akwụkwọ ndị Kọrịntị nke abụọ isi nke mbụ amaokwu nke 23 ọ sị nyasị asị Chineke begide ya ekwenye ka nna gwa gị nsị asị na m hụrụ Kraịst anya n'ebube ya gwa m ihe m ga-eme zi m ihe m ga-ezisa gwa m ihe m ga-ekwusa ana m agakwa n'eluigwe ana m achọ onye ebe ahụ mere ka m agara ọkụ mmụọ dịrị m ma ọ bụrụ na m na-ekwu eziokwu m kwuru eziokwu na m hụrụ Kraịst anya ọ sị m gaba gwa m ihe m ga-eme na ihe m ga-ezisa n'anya n'ebube ya
ịhụkwa ịhụra m adịghị ike mana ọ ga-emere m ebere. Ọ bụ naanị m ka ọ ga-emere ebere, mekwere ndị na-aṅa m ntị, ndị kwenyere n'okwu Chineke na-ekwusa n'ọbụ eziokwu nke ndụ, mekwara ha ebere. Ọ na-emekwanụ, ọ na-eme ya. Udo dịrị unu. Onye nwe anyị chebe unu, mezuoro unu karịa ka m pụrụ ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ga-ekpọ maka ịchọsị ndị dị gị mkpa. 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 maọbụ 0803 5005 882 maọbụ 0703 025 7755 070 30 25 7755. Onye nwe anyị gozie unu, debe unu ruo mgbe Kraịst ga-abịa site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.